Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze m ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ihe onye metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na mgbe ide ahụ dịbachara ha n'ime ahụ ha niile wee bido mewe ihe eji zite ha ka eberebe gburu ibe ya. Ha bee akwa tikuo nne ha tikuo nna ha, ọ dịghị onye rukwara ha aka n'ihi na agadi nwaanyị na-agba afa na-achụ àjà. Ọ hụrụ ndị mmụọ na-ebe Ido takatara ha ruo obodo ndị mmụọ na ndụ lọghachikwa. Maka ọ bụrụ na Ido tawa gị itichapụghị ya ma ọ bụ tigbuo ya etigbu, ọ tanye gị nzuzu n'ahụ. Mgbe ha hụrụ na Ido chọrọ ịtagbu ha pee, ha were olu mkpu kpọọ Eze Ụzọmezie rịọ ya ka ọ tọhapụ ha n'agbụ, ka ha gwa ha eziokwu. Oge ha na-akpọ ya ka ha na-atụgbu onwe ha n'ala ebe ahụ niile, maka Ido na-aga n'ihu na-akọwara ha ihe eji akpọ ha nwoke ọcha, na ihe ha riwere ọgwụghị na ha anaghị ahapụ ya aka. Eze Ụzọmezie wee sị ha na nwa aṅụ na-agọ nwa ebu a na-agọ, naanị ihe ọ na-ajụ ha bụ gịnị gbakpọrọ nkịta anya. Ọ gwara ha na ọ dịghị onye ọbụla ga-emetụ ha aka ma ọ bụrụ na ha nọrọ ebe ahụ gwa ha eziokwu. Naanị ihe ha nwere ike ịnụ bụ ka ha kọrọ ha ihe ha maara maka ọha hụrụ na onye ọzọ so ha were rụọ ya bụ ala. Eze Ụzọmezie mekwara gwa ha ka ha mata na ide ahụ na-ata ha ugbu a bụ ụtụ ka ha na-aracha, na ọ bụrụ na emechaa n'ikpeazụ ha kọwapụtaraghị ndị ala ukwu uche ha, na ọ ga-akara ha mma na ha nwụrụ anwụ karịa ịnọ ndụ hụ ihe a ga-eme ha ọzọ. Mgbe Nwaọhịa dịkọtara ihe Ido na-ata ya, o kwezighị ya edi, o tinye mkpu kpọọ Eze Ụzọmezie si ya, ọ bụ mụ na Okechi na ọnwụ ha Ọgụdiru gburu ọha hụrụ n'ime ịkpa ka o si ahịa alọta. Unu ga-egbu anyị egbu, unu egbuo anyị ọ kara anyị mma ịnwụ anwụ karịa ịnọ ndụ na-ahụ anụ onwe anyị ka a na-egbu anyị egbu. Ọnwụ kara anyị mma karịa ụdịrị ahụhụ a unu na-enye anyị. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta kene ihe mere n'ime akwụkwọ a bụ ihe onye metere. Aka m bụkwa nwanne unu nwaanyị Uju Anyanwụ. Ndewo, ka o mesịa.